Ọhaneze ndị Igbo ekene m unu n'ụbọchị nke taata biko ebe onye nọ na-anụ ụlọ ya adịlụ nwoke na mma dịlụ nwaanyị na mma na-asị na ihu ọma ya kpọ nwoke kpọọ nwaanyị na ụbọchị nke taata o nwere m okwudo mkpa ji ebe na efere mbụ o nwere vidiyo na trend na efere mbụ nwesịka nwetala ụmụ Igbo ihe ahụ comic relief iyi achị ọchị and ihe amụta ihe na ya ahụ mgbe m mee vidiyo na chanel a na-asị gbada na afụm ya afọ vidiyo ahụ ọdụka olugo ọnwa na-abụ kịta otu ọnwa mere na bụ vidiyo a sị m na tupu ị na-azụ nwatakịrị n'akwụkwọ jee ka ị malụ ebugoju ewu na ayị ka unu na-eme oyi ịzụcha ị na-achọdo izu akwụkwọ ije mee ego n'isi ya ị malụ na onye a bụ nwunye gị na nwunye gị ka ị na-azụ n'akwụkwọ kịta ihe a nwoke according to the story you can see nọ ya nọ nwoke Enugu steeti n'ozugide this girl na akwụkwọ zugide zocha okwu wee the girl graduate okwu wee tụgharịa nwatakịrị nke nwoke wee sịba na ya refund ego ji wee zụ the girl na akwụkwọ na ego tufugo n'isi daga ya ezu ịkwụgwụ na elu na be nne ya na this guy dịkwa serious na ya enyechi ihe egi ya ebe ese na ide emezi si gụọ egi ya nwee ya na ndụ ka ọ kpọrọ wee naba biko unu mana kọntent karịrị na chanel a biko obodo oge ọbụla chigbu ezogbe na vidiyo achị ya ọchị ọbụ ọgụ a mee Naijiria chịpụ ọchị ka ọchị dị gị n'ihu na mmadụ ka ebu chịpụ ọchị n'ihu ngwa na vidiyo ka efu ebe eziokwu bụ na ebe a mpụtagodi kịta iwe na-ewegodi m nke oge esi kpọpụta m ebe anọ ihe ọ kpọpụtakwanụ m ebe anọ isi mebiri ga-emebi nke na iwe na-ewe gị ka ị na-apụtasị ị na-apụtasị mgbe onye ka m kpọ gị na phone every day since 2 weeks na ana m akpọ gị more than 10 times a day ke ka mmesi mara ihe na-eme gị ọ bụ na ịza ha phone onwe ihe mee ke ka mmesi mara ihe na-eme gị oke ọnwa na arụ adọ gị pikiri phone gwa m na ahụ adọ gị nwee dị nyere gị ego ọkụ ihe niile ọ bụ ego ihe niile abụghị ego But hold on, next time you people are planning to get married or something. Of course. Oh, na macho him marry ya wete ego ruru no ikudu uneno na be na mu na zo ya na school. But only be your fiancé, right? Fiagin. O se fiagin. Isi fiagin. Kita ka fu ni Ishi mebiri ga-emebi. Calm down. Ishi mebiri ga-emebi. Calm down. Let's I ever go to the root of the whole issue. Okay, the relationship. Can you hear me? Nne ịma ana m afụ ka isi eme ihe onyonyo gị ọtọ m ụtọ si na mba na nke ma ya apụ iche ihe awụ ihe mkparị to me ọ bụ na ngwawa gị ihe ngabigara na nna azụ onye a na school. Okay, Zule na school? Yes. Also na school? Ọ gaghị aza nwa ya because enweghị ihe na-ekwu ebe awụ okwashi mama nsanwu ya bụ gịnị izani ya nụ azụ nke na school ka na mazụ gị na school yes ma buzi onwe ya iwotako ka mbu to obi because onye ko si enu menu na ahụ na ko na meji obi ọkụ we mebie ife na onye anyị fụrụ na bụ ihe ka o na-ebugharị na-eri ihe n'ahịa ọ na-ebute ihe na shop ehi ka afị n'azụ ihe no anọ m into building materials ebe n'azụ ya n'Enugu ebe a enwe branch n'Enugu mana my main shop dị na Nsụka. Nsụka? Yes, Nsụka ka m fụrụ ya. Isi a na-ekezi na-emaka ke maka ndị bụ unu ke uche m wụrụ m niile ka ị na-abịa ibe bịa kọwa wait yes of course ka m ebe anụnwa ka ị bịa kọwa story of course kọwa ihe na-adịrọ relevant okay ọ dịrọ relevant but ọkpọrọ like gịnị ya nọ na relationship ọ na-akwụrụ gị school fees because ọ bụrụ na mmadụ na-akwụ gị school fees relevant nne calm down. Okay. I'm not trying to insult you anything because you know I told you your guy in asim na but let's not go far. Ọkwa gị na onye ime onye anụ amalụ onye ụnọ. Amamiya. Ọkwa ọzọ gị na school. Nke bụ eziokwu bụ na amamiya. Okay. Ọzọ gị na school. Ọ na-akwụrụ m ụgwọ akwụkwọ. Ọ na-akwụ ụgwọ akwụkwọ. Mana ịkwụ ụgwọ akwụkwọ. Yes, ọ na-akwụrụ m ụgwọ akwụkwọ. Mana what about feeding and every other thing? And to start with, ọ na-akwụrụ m ụgwọ akwụkwọ. I feel like nọ na-enyelụ m aka because we are just friends. Kete gbagba bụ oge ebe ahụ. Kete gbagba na-enweghị nne na gbagbuo oge ebe ahụ. Ị na-atụ arụ.
In a Simon. You don't talk about anything. One day can't you can again. In a buari, Chikamara, mommy. Jogging, some years, but daddy got no here. When I'm moon on ya. See, okay. On a very good Sunday, boy, I say, baby boon. Biabia. Muniana, mommy, I took. Say, mommy, this girl, I'm a come mighty neighbor, him board. I'm a chock on at your school. It's good, man. Mommy, Simo, number 1 car. That is a natural Nasagu. Mugu. Say, I'm so bad. Burunya. Then you know, even with some lecturer friends. Any admission. Chai, it's Bomugu. Joy, your tarafu keep your satafo with admission. Chai. You need admission. I'm a couple no people in school. Oh. I'm a go school fees. No one. You could handout to you. Chai. Ewo kumbe mamu ya hwa de ya. Okporo mama me go ninja spend ya no no. Oh. Ezigbo. Ebe isiokwu bụ na ọ na-eme ihe anyị but judging from the story of Iwaji, ọ bụ sị na ọ bịakwute mma m. But Sị mma m na-afịa mbugharị na-ebugharị na ọ dịrọ mma. Oh. Asị m ya nyelu m aka. Imagine. Mana ọ lekekwa m na ụdị na ọ kwụrụ m ụgwọ akwụkwọ because eche m na onye nzọpụta abịago. Oh, chai. Yes, America. Esi m Israel bịa. Eri rofu na onye Enugu ka mbụ. Irofu na Enugu ka amụrụ m. But because we nyeri aka. Dunia akpalụ no. Israel. Israel. Iwe n'iwe. Saya ịgwarụ m ya. Saya for what? Saya what oge? Onye bụzụwa gị from school. 100 level, 200 level, 300 level, 400 level. Service ko ya na-akwa DJ ha. And otu onye na-ebi ghara na-eme ndụ agwụ nna abụọ na-amịarị ka agwụ. Ụdị ihe akịta ko ejesi service bata nwee ka ọchọ onye ọzọ tụọ ibe ebe a. Ebe eziokwu bụ na I appreciate not. Ọ bụrụ mmadụ na-enye mmadụ. Why not? Scholarship. Nyelu mmadụ aka without asking for anything. Did he ask him? Did you discuss anything with me? No. Did you tell me anything about marriage? Yes, what do you really want this girl now? What can you this girl now? One wine, not Oh, chai, go Samaritan. Hey. Run a village project in I don't see baby. You want to and second, I'm going to school. Oh, to see the cool name. You got a cool house. I don't like we're going to discussion each other. Okay, because again, I make a mistake. Oh, I'm not wishing to waste work. I'm taking another school. Agreement. right. Yes. Agreement to agreement. Can I be seen according to no, we are not school. You don't tell us school or them. You say, calm down. Wanda. Even this girl, I'll pass on your mouth to an RC, which are the prayer. You see? Bata, you want me to go in I will even pay. Wait, you don't know now. Okay. Open or slip of tongue is Imana. I never outside. I like you, okay, now. If you go reaction, yeah. Compatible. I can't marry him. I can't marry him.
I don't comfortable. Come on, you can be no. I don't comfortable. Calm down. You walk where you carry. You walk where you carry. On a date. And then you something no go gi ego no nyeki. Okay. Ogo gi ego no nyeki. Ego nka. Oh muna odi ko ga sna bi without him no one I cannot survive. Hey, Opa. Ew. Opa rapata. Ọgbara pụtara gị dee. Mugu. Ma chikere mụ na gị. Isi ebe abụọ mma akụkọ ngwụrọ ebe a. Enwere ebe abụọ ka afọ gị. Enwere ihe iji eme Ihe eji si abụọ gị na ka ị pick my calls. I wouldn't have been here. I have other things to do with my time. Nke onye na-asụ n'u bekee n'ihu ebe ihe uru ego mba. ọgba. Ị na-ayachasị m bekee. And if you get now, everything you feel when I eat it, I know school. Oh, idiot, ka ewere si na m aga school, mana ama m ụzọ eji etinye gị na school. Agaghị m mana ama m ụzọ eji etinye gị na school. I want us to make peace. Peace niile bụ na mma akwụ ụgwọ isi onye anọbịa. By force. Ewu chim. Nke abụọ by force. By force. Ọ bụrụkwa by force dee. Negbaka ego nene. Negbaka ego no. Na ị na-asị maka ewu nwere ka ọ dị. Ọba nwaanyị nsọ. Ihe okwu maka ego na nwere ka ọ dị because maka ego. Ọgba nwaanyị Nsụka. Ka eme ya akụpụta ụbụrụ ga-ebunye m. Egwuregwu adịghị ha. Ọ bụrụ nke ahụ ihe ahụ ịgụta ka ị akụpụta. Mma apịa gị isi. Egwuregwu adị m achịkwa ahụ. Afọ onye Igbo ka nwa ama m ọ bụ na nji ego m ji zụọ onye na skuul ama m ego na-eme aka eme. What rubbish are you talking? Isi m maka na m agụọ skuul. Compatible. ọsọ gbọdọ ọsọ na-ekwu No, gịnị ka okwu anụ m ihe o kwuru na tomato compatible. Ị ma na ụlọ nwanne m nwaanyị ka m ji ego ahụ wee sụọ na-asụrụ m English a ogwogodi m emecha mmedibia. nwanne gị nwa blood. Ụdịrị anyị na nzụrụ ya ọ gabe di ya as a graduate. Yes. Okay, na-akọwa na because of na ị na-azụ onye amena ezuro your sister. Of course. Ezigbo mugu. Mugu ka ewu ga. Anụ ọhịa anyị fụrụ na ọchọ m ego wụrụ gị aka nwanne m nwaanyị. Anụ ọhịa ka ewu nwa mmadụ. Nwa mmadụ. Ị na-ere ọgba. Iji were ọgba rafta m. Ọgba nwaanyị Nsụka rapụtara gị. Mana mma atụ gị n'arụsị. Ewu. Mma atụ gị n'arụsị. Onye na-asụtụrụ m English. So, but how do we make this now? Because peace niile anyị agbado ụkwụ na ha aja niile wụ mma. I've moved on with my life. Let him move on with his own life. Ho ha. Ka ụwa ụbụrụ gị abụ ihe ahụ ekụtara. In my hair now, you cannot marry somebody again. Yeah, man, that is joke. It's a kind of every day. Sure. Right. Sure. Right. That is joke. Ọkụ ibi esi m daalị ibi ide m mgbe emere obere supply bịa si m họni Chai. Amara ihe ọzọ ekwu. Gbakọọ ya hụ ha. Onye obodo Igbo nọ online. Chai. Another mugu. You're not even working safe. See, I want to hear Jason. Another mugu nọ online. Onye obodo Igbo nọ catfish. Conflict resolution. nke abụọ conflict. Afọ conflict n'ime okwu a. Asụgola oyibo a. Conflict abụọ m obere nwa na-anwụ conflict. You see? Asụgola oyibo a. Conflict anyị gbara afa na wepụ ya n'iwu okwu. Amakwala anwụ. Maka obi adịghị m mma na nke conflict n'okwu. N'azụrụ m onye a n'akwụkwọ ka m nụọ ya. Ọ gụchaga akwụkwọ ya bịa ka m kwụọ ụgwọ isi ya. Nke conflict. Conflict bụ gịnị? Na akụkọ nke dị mgbe in conflict. Why happened? Ọkwa mọmị gị ka m na-emere gị. You told your mother, child. I cannot marry you. Ọkwa ihe mọmị ya gwa m dị ya. I cannot marry you. It's just one of my mother. Then one mama. Mma ma ọ ga-anya ọ dị ka ị na-apụ ara. Ọ mother ka m so na school. Child. Ị gara nga conflict today. Ọ gara ịṅụ conflict. Onye zụkwanụ mmadụ na school bụ obi ọmịa ka o ji zụọ. Amakwa m na ọ bụrụ calm down because I'm not going to you had a relationship with this guy. Gini ana abo you nọrọ yo. So ya meji ni gomi ya ife. Yes, e won boy abi abaso mi iwe. E won go for ya with one boy. O se mo cosmate. Onye agboro m okwu marriage. No ma gwa go marriage. Maybe not Chineke just site onye enyemaka. From Jerusalem. Ọmmadụ niile nyelu gị aka ka ị nọ. From Jerusalem. Ọmmadụ niile gị na ha nwere something to do. Abụ m nwanne Jesus. Uchi m.
I'm our last born be Jesus. Ọma nke ndị ọzọ na-emerụ m. Chimo. As another man call. Us again. Hey. Ngwa gị na nwa arụ adịghị nwa. As in other. Mama nke ndị ọzọ na-emere. O nwere ka bụrụ ụmụ nwoke ka o mmiri. O nwere ka bụrụ ụmụ. Ama m onye awa achọ mma. Ịma ma ị na-achọkwa ịnụ m. Ịma ma ị na-achọkwa ịnụ m. Ka isi ụta agwa okwu. Ịma na ndị be anyị si na wọkwa ọnụ eji iri ebiri ka eji akwụ. Ịmachakwa nke a. Maka anyị nidiri ka ifu onye mgbe o nidiri ego anything. Ọ na-ele ọba. Mgbe ọ gbagoro skuul. Mbọsị nsị na m na-etinye onye na skuul akpaka obe ogodo nke unu na-agbọ Tears of Joy. Amamde ọba ka eji arapụta m. Agba m ka nwa ya esi na-ele m anya na mazụ nwanne m nwaanyị masị. But that doesn't mean I am not appreciate. I appreciate you. Thank you. Oh, that is a simple thank you. We need rubber. Okay, I'm going to go about 1,000, maybe 1,500. Thank you. Get on Igbo. Get the buy a babuki. You will get the buy one day a babuki. Okay, he's on a university. Yes. I'm on a Magaro school at all. I'm on a Magaro school. I'm on secondary school. I just 4 years also on a university. Secondary school is certificate to go to rubber. Oh, child. Only got secondary school on a remote. Let's go to rubber. I'm on the rubber. No, make a can about Ngabiko. Yere wa baketa. Anoya. You bugare wa baketa. Package it very well. Package it. Everything is all about packaging. Okay, wa kita package it. Can't see package yeke kina ha package up. Ha package sange now. Ngabiko Jesu. Mwa ga surike. So are you trying to say that the marriage am work? It will not work. Till tomorrow, I'm work. Tomorrow, I'm work. Isn't Kuchege ego be spent? Don't threaten because be a bro, you're threatening. People be because I have a benanke. I have my talking out of the kitchen. Bamboru benankona. I want us to just make peace. If we're serious, cost price, can we get a in a say, make peace. Come when over here. Madam, what I am like it. My chicken, man, in a season that the equation, Gazi. Let's come ever. Isiagu, come down again. What can you sign a coupon? Ishi, look at I here. You go no matter now. Say back balance him. You know, I better also say, you always go sound. And what's that? My brother. Do you know how I clothe? Do you know how I feed? Okay, how you feed? Okay, can you connect when you? Handouts. If was to be shikwarego babuterege. Anofia. Mama kisi ya mama kisi. Okay, back it. Only zona slow brony me. Right. Little money, maybe 3,000, 1,000 on them. I appreciate it though. I appreciate it. Anyị ekwuchakwa ka ọ ghara n'ọnụ bụ skenas ka isi na-enecha vidiyo a adị nshọ na ịmụtara ihe na ya. O nwere ihe ọ bụla ịchọ okwu maka mmadụ na-aba tiile anyị ya na comment section. Iticha na comment section, share vidiyo anyị, subscribe ụlọ anyị na this channel ka solukwu ibe anyị na-achị. Subscribe cha notification gị igbe iche na like vidiyo anyị, like cha ya. Onwezikwa ya mgbọsị ọzọ anyị nwere vidiyo ọzọ anyị drop mana nke kachasị mkpa notification gị na-adị on. Maka na onweghị mgbọsị chifu n'igwe anyị anaghị eti vidiyo. Onwere mgbọsị chifu n'igwe anyị anaghị eti vidiyo. Onwere ọ bụ ị na-follow channel ma ị nọ channel na for 1 month ị kwesịrị notice go na anyị na-eti vidiyo. Nkwa mgbọsị ọbụla vidiyo na drop na channel a.
emere ya n'ụlọ eme ya na main road anyị mere ya na main road eme ya n'ime bọs ụwa na-aga ebe onye biko na-awachi ekenekwa m Igbo niile na-asị na adịrị onye ọbụla na mma ka emesịa